Igbo ndị ọma njem ọnụ Igbo mụrụ nze m ọzọ ekelekwa m n'ọzọ ekelekwa m gị bụ onye ọma nọ ebe ahụ nọ na-ekiri m ugbu a ana m asị ka ngọzi na amara nke Chineke dịrị gị site n'ụwa ta ụwa ruo ụwa niile asị m amen. Ọ ka bụkwa n'isi mbido TV ka anyị na gị na ugbu a kpọmkwem na ihe omume nke pụrụ iche bụ nke anyị na-ewetara gị site na isi mbido TV n'ihe omume nke a kpọrọ ihe na-eme n'obodo. Eji m aka na ebe ahụ nọ na-ataja nke ọma na ihe ọbụla ị na-eme na-aga n'anya ya ewee m sio na ngọzi Chineke amara Chineke ihe ahụ bụ ekpere nakwa arịrị na-arịọ osepụlụ ụwa dị nwenu anyị Jesu Kristi na ọ ga-emere gị ya ma mekwasịkwara gị ya gọzie ma gị onwe gị na ezinụlọ gị ewee m sịkwa amen. Ọ bụrụ na isonyebeghị anyị echefukwala na ị nwere ike isonyere anyị n'igwe mkparịta ụka soshal midia anyị niile. Ị nwere ike ịchọ anyị na @isimbido TV mana Instagram mana YouTube nakwa Twitter, Facebook. Ị ga-ahụ anyị ebe ahụ kpọmkwem iwee sonyere anyị n'ihe niile nke anyị na-eme. Aha m bụ Maazị Ike Stanley Chizaram. Ọ bụ m onwe m bụ onye na-ewetara gị ihe omume a pụrụ iche bụ nke a kpọrọ ihe na-eme n'obodo. Echefukwala na ihe na-eme n'obodo bụ nnọọ ọmalịcha oge anyị na-eji na-ewetara gị akụkọ ndị ahụ gbara elu tụmadị n'akụkọ gbasara entertainment industry, ya bụ na ọgba egwuregwu ala anyị bụ Nigeria nakwa mba ndị ọzọ ka o si wee metụta anyị. Ọkwa ịghọtara, ọ bụrụ na ị chọrọ ịma nnọọ ka eke si wee na-anya anwụ na Nollywood na entertainment industry nakwa ihe niile banyere egwuregwu nke ala anyị, ọ bụ nnọọ na isi mbido TV ka ị ga na-enweta akụkọ ndị ahụ niile gbara elu. Ọ gịnị dị, agwara m gị na oge ọbụla m bịara ebe a na-eme gịnị, nna anya akpa akụkọ m wee bịa nyara akpa jupụtara na akụkọ ndị ahụ ị chọrọ ịnụ, akụkọ ndị ahụ ga-enye gị obiọma, akụkọ ndị ahụ ga-eme ị mara nnọọ ihe ekwe na-akụ n'obodo kpọmkwem. Nya ka m na-eji wee na-abịa oge ọbụla. Ịmanụ ka m si eme na ntinye aka n'ebe nke a mwepụta akụkọ, ntikwa aka na akpa nke ọzọ ewepụtakwa m akụkọ, n'ihi na akpa m o nwee ka o si dị ọ dị nnọọ ọ dị n'ibe ntinye aka ntinyekwukwa aka ka aka m na-aba n'ime ka m na-ewepụta akụkọ. Aka anyị juru eju bara taa n'ihi na anyala m akpa akụkọ m wee bịakwa ọzọ na isi mbido TV. Ka ọ dị ugbu a ana m na-asị gị bukelata oche gị nso, hapụ igwe onyonyo gị ebe ahụ ọ nọ, n'ihi na ọ bụ ebe a ka ihe niile na-eme. Ebe a ka anyị ga na-agba gị ọkpa n'eze, ebe a ka anyị ga na-agwa gị ihe na-eme n'obodo. Ka ọ dị ugbu a ịmakwana m onwe m bụ aka na-etipụta nkwa nke mbụ na mba Afrịka. Enwere m nkwa melete, nkwa dị kpọnkes, nkwa sakramento, nkwa niile dị iche iche. Aga m aga ugbu a ka m pịapụrụ gị ezigbo nkwa. Ọ bụrụ na m pịapụcha ya bụ nkwa ka anyị wee yọrịcha ya bụ nkwa wee lọtazie anyị aga n'ihu. Enwe m na-asị gị nọdụ jụụ. Iwe ndị ọma, eji m n'aka na ya bụ egwu dabara adaba, eji m aka na ịyọrịala ya bụ egwu wee tie ọkpanana wee sọọ galigali. A sị na onye na-amaghị agba ya zọba n'ụkwụ, onye na-amakwa na-azọ n'ụkwụ ya kweba n'isi, ma ịmakwa na-ekwe n'isi ị na-eme gịnị, ị na-agbakwa nke ndị swag. Aha m ka bụ Maazị Ike Stanley Chizaram. Ọ bụkwa n'isi mbido TV ka anyị na gị ugbu a kpọmkwem ebe ihe niile na-eme, ebe ihe niile dị mma si na-abịara gị obi aṅụrị nakwa obi ụtọ. Ọ bụ ihe anyị na ebe a na-eme, o nwere ebe ọzọ m na-aga. Aka ọrụ m bụ nnọọ ị na-eme gịnị, ị na-emeta gị mma, ị na-agwa gị ihe ekwe na-akụ n'obodo. Anyị eburukwala akpa akụkọ anyị wee zọọ gidigbam wee zọchie na ihe omume anyị nke taa bụ ihe na-eme n'obodo. Ọ bụrụ na isonyebeghị anyị n'igwe mkparịta ụka soshal midia anyị niile, gbaa ọsọ gaa chọọ anyị na @isimbido TV. Ebe ahụ ka ị ga-eme gịnị, ka ị ga-ahụ anyị kpọmkwem. Tupu anyị aga ya bụ ezumike, agwara m gị na oge ọbụla anyị bịara ebe anyị na-eme gịnị, anyị na-eji akụkọ bụ egwu eji na-eme gịnị na-abịa kpọmkwem. Ya bụ ntinye aka m wepụtara gị akụkọ. Ofu onye si na ọ bụ sọ akụkọ ndị Nollywood ka m na-eji abịa, na kedụzikwanụ akụkọ ndị plywood. Igbo ndị ọma, nke atọ separate. Ịmaka enwere Bollywood ka enwekwa Nollywood, bịa nwekwa plywood. Amanụ m mba ndị nwe plywood. Ọ bụrụ na ịma ndị nwe plywood, biko bịa ka isonyere ya, n'ihi na m onwe mana ndị India bụ ndị Bolly, ghọtara, ndị nke ọzọ bụ ndị Holly, anyị nwa bụ ndị Nolly, ghọtara, maka na anyị bụ ndị Naija, ndị obodo Naijiria, ebe na mba Afrịka ebe a ka anyị nọ. Ngwa azọchiela m ka m mee gịnị, ka m tinye aka na akpa akụkọ m wee mee gịnị, mfịa
wee wepụta ya bụ akụkọ mbụ nji wee bịa taa gbasara Maazị Kenneth Okonkwo, onye ụfọdụ ndị ji Andy wee mara. Kenneth Okonkwo bụ agadaga nwoke Igbo nwafọ Enugu steeti kajara akaja, bụ onye na-emepụta ihe onyonyo wee mee ya wee mezie ya mma wee dị ka ife, ya bụ ị na-ekiri ị na-amụta ihe. Ọ bụkwa onye aka kara aka n'ihe banyere ya bụ ime ihe ejije. Ka o si wee dị, ọ bụkwa onye na-azọ okwe ndọrọndọrọ ọchịchị ọzọgọkwa onye ga-achị aka steeti Enugu, ama ya ama dịka onye APC. Ọkwa ịghọtara? Kenneth Okonkwo si na ka ọ dị ugbu a n'ihu mmiri juru nwa awụ ọnụ, na ọ bụ eziokwu na ihu adịrị onye na-anyụ nsị mma, ọkachasị gịnị n'ala anyị bụ Naịjirịa, na Maazị Bola Ahmed Tinubu ka o si wee mee gịnị, wee gbara ọsọ jee kpọkọrọ onye na-ebi isi n'ala ibe ya, ya bụ onye ụka Islam ibe ya, si na ya ga-eme gịnị, ya ga-eso ya wee zọọ okwe ndọrọndọrọ ọchịchị onye isi ala anyị bụ nke na-abịa n'afọ 2023. Na nke ahụ jọgburu onwe ya na njọ, o wee katọọ omume ahụ, si na nke ahụ jọrọ njọ, ọ jọgburu onwe ya na njọ, jọkwa udele na njọ, ma mee gịnị, sika nkakwu n'isi. N'ihi gịnị? N'ihi na ala anyị bụ Naịjirịa, anyị nwere okpukperechi dị iche iche. Anyị nwere ndị nke na-efe ụzọ ya bụ onye nwe anyị Jesu Kristi, wee nwekwa ndị nke na-eso ụzọ Islam na ndị nke na-ekpekwa okpukperechi ọdịnala. Ọ bụrụ na ị ga-echeta na o nwere onye ọkaikpe ihe akwa ndị na-ekpe ụka ọdịnala tinye ezu n'anya, kee akwa nke na-acha ọbara ọbara, were ya gaa n'ụlọ ikpe. Onye ọbụla na nke ọ na-efe. Ya bụ na ala anyị bụ Naịjirịa, onye ọbụla mere gịnị, nwere ihe ọ na-efe. Na kedụzie nke bụ na ọ gaghị eme ka ya bụ ihe daba adaba, ya bụ emenyere nwa ogbugbo emenyekwara nwa anọsi ike. O wee sị na ọ bụ onye na-ebi isi n'ala ibe ya ka ọ ga-akpọ wee gaa. Na otu ala anyị bụ Naịjirịa dị, na nke ahụ emere gịnị, na ọ dịghị mma, na o kwesịkwara ịchọ onye otu ụka Kristian ya na ya ga-eso wee mee gịnị, wee zọọ ya bụ okwe ndọrọndọrọ ọchịchị. O wee sị na nke ahụ gbawara ya obi, n'ihi na pati ha bụ APC na ihe bụ ihe njirimara ha bụ na ha kwenyere si na Naịjirịa, ala anyị bụ Naịjirịa gịnị ga-adị n'otu, ma ị bụ onye Hausa, ma ị bụ onye Igbo, ma ị bụ onye Yoruba, ma ị bụkwanụ onye ụka otu Kraịst, ma ị bụkwanụ onye na-ebi isi n'ala, a ga na-eme ihe niile otu ọ ga-adaba adaba, nke bụ na onweghị ndị a ga-emegide. Ọkwa ịghọtara? O wee sị na otu o si wee jee kpọrọ Shetima, wee tinyekwara onwe ya na ya bụ muslim tiketi, na nke ahụ adaba, na ya onwe ya abụzighị gịnị, ya nwa abụzighị onye APC. O dere ya bụ akwụkwọ wee dee ya, mana nwa amadi a bụ nwoke gụrụ akwụkwọ. O wee depụta ya bụ leta degara onye isi ndị wọdụ ha n'Enugu steeti, ghọtara, si na ya nwa abụzighị onye APC. Ọ bụrụ na ilepụ anya agụkwa ya bụ leta o dere, ọ sị na wọdụ ya bụ nke nọ n'Enugu steeti, na onye chief imam, ya bụ onye isi okpukperechi Islam nọ n'ala ha, na onweghị ihe ha na-eme na wọdụ ahụ ha anaghị eme ka ọ mara. Ha na-agba mbọ ime gịnị, ime ka o sonyere n'ihe ha na-eme n'ala ha bụ Enugu steeti. Kezikwenu nke bụ na ihe banyere ala anyị ewee na-emezi ya na nke a bụ nke anyị, nke a bụ nke unu, tinyekwara n'ogbugbu niile a na-egbu ndị nke ụka Kraịst, ghọtara, na nke ahụ adịghị mma. Kenneth Okonkwo sị na cha ihe APC mere na ọ dịghị mma, na ya onwe ya eme gịnị, ọ bụrụla ụkwụ ya, ọ bụzi onye APC. Anyị ga na-elepụ n'anya onye maazị onye ọ ga-asị na ọ bụ onye maazị pati ọ ga-abanyezi ugbu a. Ka anyị na-elenu, ọ sị hala na ọ bụ pati nke a ka ya ga-aba, anyị ga-amakwa, anyị ga-akụpụkwara unu nkwa, ịghọtala. Mana ka ọ dị ugbu a, achọrọ m ka ị mara Kenneth Okonkwo dịka o si wee kwu, dịka o si wee dee ya bụ leta, na ya abụghị gịnị, na ya abụzighị onye APC. Ya ịghọtara? Igbo ndị ọma njem ọnụ, anyị ka nọkwa n'isi mbido TV. Aka anyị jiri eju bara bara. Ọ bụrụ na ugbu a ka ị na-esonyere anyị, ana m asị gị gaa n'ihu, n'ihi ejikwa m akụkọ ọzọ wee bịa. Akụkọ ọzọ nji n'aka bụkwa akụkọ banyere
nwa okorobịa ahụ na-eme ihe ejije Nollywood bụ onye akpọrọ Uche Mmadụagwụ. Ọ bụrụ na ị na-esonyere anyị ị ga-ama na anyị akọtụkwala akụkọ banyere Uche Mmadụagwụ ahụ ka o si wee pụta sị na ya onwe ya bụ onye na-akwado nwoke na nwoke ibe ya ị na-apịa ọkụ ọkụghọtara o wee sị na ka o kwuchara ya bụ ihe o wee pụtakwa ọzọ wee kwuo sị na ndị uwe ojii bịara nwụchie ya maka na ya sị na ya bụ onye na-akwado ka nwoke na nwoke ibe ya lụọ ma ka nwaanyị na nwaanyị ibe ya lụọ. Nke ahụ amakwa m ihe m ga-ekwu, mana ọ bụrụ na a bịara machie ya maka na o kwuru nke ahụ, ama m ihe a ga-ekwu. Eji maka na ịma na iwu ala anyị bụ Naịjirịa akwadoghị nke ahụ. Nwoke ejide nwoke na nwoke ebe ha na-eme gịnị? Ebe ha na-apịa ọkụ. Gịnị na-eme? Iwu si na a ga-atụ ha nga ihe dịka afọ 14, ya bụ 14 years imprisonment. Ọ bụrụ na ị na-akwado nwoke na nwoke ịpịa ọkụ, nwanne kwadokwa ịga nga. Ndị ọma njem ọnụ, anyị ga-agụ ugbu a ka anyị pịapụkwara gị egwu ọzọ. Ọ bụrụ na anyị gbachaa ya bụ egwu, anyị aga n'ihu, agakwala ebe ọbụla. Igbo ndị ọma njem ọnụ, ekelekwa m unu. Anyị asọọla galigali, anyị azọọla ọkpa n'ala, anyị agbagoro ịmanụ ka anyị si na-agba wee gbachaa wee lọghachite ọzọ. Ewee m na-asị gị ekele m gị maka ịnọnyere anyị. Maka bụkwa nọ na Isi Mbido TV ka anyị na gị ugbu a kpọmkwem ebe ihe niile na-eme, ebe ihe niile si dị mma, obi aṅụrị nakwa obi ụtọ si na-eme gịnị si na-abịara gị. Ọ bụrụ na nke a bụ gị mbụ isonyere anyị, ana m asị gị nnọọ hapụ igwe onyonyo gị ebe ahụ dị ugbu a kpọmkwem, n'ihi gịnị? Ebe a bụ egwu eji ka bụ n'ihe omume anyị bụ ihe na-eme n'obodo ka anyị na-ewetara gị. Aha m bụ Maazị Ike Stanley Chizaram. Ọ bụ na-ewetara gị ihe omume a nke taa. Ewee m na-asị gị ya gaziere gị. Tupu anyị aga ya bụ ezumike, anyị akọpụla akụkọ nke anyị ji bịa, n'ihi na anyị na-akọ akụkọ niile gbasara entertainment industry, akụkọ niile banyere ihe ọgbọ egwuregwu ala anyị bụ Naịjirịa. Ya ka anyị na-ewetara gị, tụmadụ ọbụkwa na onwe ka o si wee metụta ndị mba ọzọ, anyị na-akọpụkwara gị ebe a. Ya bụ ihe niile banyere akụkọ na-eme n'obodo n'ọgbọ egwuregwu ala anyị. Ọ bụ ebe a bụ ebe izizi ị ga-eme gịnị? Ị ga-anụ ya. Ịchọkwara n'ịma nke bụ eziokwu, ọ bụ ebe a ka ị ga-abịa wee sonyere anyị n'ihe omume a wee mata ihe ekwe na-akụ n'obodo. Ekelezikwa nga ọzọ, ngwa ka m si wee na-agwa gị na oge ọbụla m bịara ebe a na-eme gịnị? Nna anya akpa akụkọ m wee bịa. Ya bụ ntinye aka na akpa mee gịnị? Ncham wepụtara gị ya bụ akụkọ. Ka ọ dị taa, o nwekwa akụkọ ndị anyị ji bịa. Akọpụla m nke mbụ, kọpụkwa nke abụọ, nke anọ ugbu a bụ akụkọ nke ịtọ. Akụkọ nke taa m na-ekwu bụ akụkọ banyere onye na-akụ egwu n'ala anyị. Ọ bụ nwokorobịa ama ama, aha ya bụ Maazị Idris Abdulkarim. Ọ bụ ya bụ onye gụrụ Nigeria jaga jaga, everything scatter, woman dey suffer. Ị ga-asị kedụzie kedụzi nke m na-emezu na ngwa hapụ ịba ihe a, ọ na-abịa m abịa mee ya bakwa ndị anyị bụ ebe anyị si abịa. Igbo ndị ọma, ya bụ nwokorobịa Idris Abdulkarim ka a na-ekwu na akụrụ imeji ya bụ kidney n'asụsụ oyibo adịcha mma, n'ihi na ka ọ dị ugbu a na-achọ ka a ga-esi wee wepụ ya bụ imeji, wepụ ya bụ kidney wee tinye ya ọzọ. Ịmakwa na nke a bụ ọ bụ nke na-efu ego. Ihe anyị na-amaghị bụ ma ga-eme ya n'ala anyị bụ Naịjirịa, ma ga-ebukwana ya gaa mba ofesi. Ịma na ụdị ihe a ụfọdụ ndị na-eme ya na mba India. Ka o si wee dị, nke anyị na-ekelekwa Chineke bụ na ya bụ ọrịa ka ọ dị ugbu a ha ahụgo otu n'ime onye ezinụlọ ya nke ga-enye ya kidney nke ya were gbanwee ya, n'ihi na nke ahụ oge ụfọdụ na-abụkwa ihe ọdachi, wee bụkwara ihe ga na-edileyi ya bụ ọgwụgwọ. Mana ka ọ dị ugbu a, anyị na-ekele Chineke n'ihi na ahụla gịnị? Otu onye kidney nke ya nwa na nke onye ahụ dabara adaba. N'ihi ọ bụkwa onye ahụrụ ewere kidney ya mee gịnị? Were tinye. A ga-emecha nyocha, wee nyochacha ịmanụ ndị ọrụ ahụike ka ha si eme. Ha mechaa nyocha niile ahụ wee hụ na ya bụ kidney dabara adaba, were ya chọbazie ka a esi wee mee ya.
ndị ezinụlọ ya na-ekwu na tupu ọnwa 7 anyị nọ n'ime ya a na-agwụ na a ga-aga ka ewepụ ya bụ kidney wee tinye ya ọzọ. Anyị na-asị ka Chineke yie aka ka Chineke yie aka. Ọ bụrụ na ị na-ekpekwa ekpere ị na-echetakwa Maazị Idris Abdulkarim n'ihi na ọ bụ nwafọ ala anyị bụ Naijiria aka kara aka n'ihe banyere iti egwu. Ịma na egwu ahụ o tiri ka m gụpụrụ gị Naijiria jaga jaga. Ịma na otu Naijiria dị, anyị chọrọ ndị na-ekwu eziokwu otu ahụ. Anyị chọrọ ndị okwu ha kwụ ọtọ, ndị egwu ha na-aba uru. Nwa okorobịa anyị na-ekwu maka ya, egwu ya na-esokwa na-eme gịnị, na-aba uru. Ị na-ekpekwa ekpere ị na-echeta ya n'ekpere sị ka gịnị mee ka Chineke ya aka ka ya bụ ọgwụgwọ nsọ wee zuo oke, ka ọ ga-abụ na ewepụkwa ya bụ kidney wee tinye nke ọzọ, ma onye ewetara kidney nke ya nye ya ma ya onwe ya enyere enye ga-abịa n'ụkwụ ha, a ga-alọta n'udo na ahụike nakwa ọdịmma wee bịakwa ọzọ na-eme gịnị, na-etipụrụ anyị ọmalịcha egwu. Wee m sị n'afọ nna amen. Igbo ndị ọma njem ọnụ, ekele m unu. Akụkọ ọzọ nke anyị jikwa n'aka ugbu a bụ akụkọ ọma, akụkọ banyere nwanne anyị odogwu ya bụ Maazị Peter and Paul Okoye. Ha sị na ha adịgo njikere iwepụta egwu ọzọ nke ha tipụtara. Ya bụ egwu bụ egwu ọhụrụ, ọ bụrụkwa ofu, ọ bụ egwu abụọ. Ịma na kamgbe ha ịma na ndị a nwe ka ha si eme nwanne na nwanne ha nwetụkwa obere esemokwu, ha mee gịnị, ha sị na agbawa dọọ, mụ agbawala dọọ mụ na ha anọzighị, ghọtara. Anọtụkwa asị iwe nwanne na nwanne adịghị eme gịnị, ọ dịghị eru n'ọkpụkpụ. Ha kpezikwa, ha mee gịnị, abịakwa ọzọ. Kamgbe ahụ ha si onye ọbụla chọọ wee ya, nwanne chọọ wee gị, nwanne chọọ wee gị, onye ọbụla achọkwa wee ya. Ha emechakwa sị na ha abịakwala ọzọ. Kamgbe ahụ ha bịakara ọzọ, nke a bụ ha izizi ime gịnị, iwepụta egwu ọhụrụ nke ha abụọ mere. Onye ọbụla na-atụ anya, ndị niile hụrụ ha n'anya, onye ọbụla na-amali elu si can wait. Ịbado ndị fans, onye ọbụla chọrọ ịma kedu ụdị egwu ha abụọ ga-etipụta, kedu ụdị egwu, ọ ga-abụ egwu ịhụnanya, ọ ga-abụ egwu kokoma, ọ ga-abụ egwu ndị ọchọnganoko, ọ ga-abụ egwu ịma na oge na-adịghị anya ugbu a ha na-ekwupụtakarị okwu niile banyere ndọrọndọrọ ọchịchị ala anyị. Ọ ga-abụ na ha nwere ike ịkụ ya na ya bụ egwu ọhụrụ na-apụta, onweghị onye mmadụ, onye ọbụla mepere anya ya wee mepee ntị ya na-ege ka ya bụ egwu ga-esi wee pụta, ka ọ ga-ada. Ha nwa na onwe ha wee kwuo na igwe mkparịta ụka Twitter sị onye ọbụla mee gịnị, onye ọbụla dị njikere ịgba ya bụ egwu, n'ihi na ya bụ egwu ga-abụ ehit ma ọ bụrụ ka ha si asụ ya. Ya bụ na ya bụ egwu ga-atọ ụtọ, ya bụ egwu ga-abụ egwu a ga-agba wee zọrịa. Mụ onwe m ana m elepụkwa anya, ana m atụkwa anya nke ahụ n'ihi na ya bụ egwu pụta, anyị ga-apịapụkwara unu ya wee gosikwa unu na ya bụ egwu P-Square ha kụrụ na o mela gịnị, na ọ pụtakwala ọzọ. Igbo ndị ọma njem ọnụ, ọka bụ na Isi Mbido TV ebe ihe niile na-eme ka mụ na gị na ugbu a. Aha m ka bụkwa Maazị Ike Stanley Chizaram. Ọ bụ m na-ewetara gị ihe omume nke taa bụ nke akpọrọ ihe na-eme n'obodo. Ọ bụ akụkọ niile banyere entertainment industry, ya bụ ọgba egwuregwu ala anyị ka anyị na-ewetara gị. Ewe m sị gị nọdụ mma. Ka ọ dị ugbu a, ọ bụghị ebe a ka m ga-emechi n'ihi anyị ga-aga nara ikuku. Ọ bụrụ na anyị narịsịa ikuku wee nọghachi azụ, anyị aga n'ihu. Ewe m na-asị gị agakwala ebe ọbụla. Igbo ndị ọma njem ọnụ, ekelekwa mgbe ọzọ anyị alọghachila azụ. Ekelela m gị maka isonyere anyị. Ọ ka bụ na Isi Mbido TV ka anyị na-agị ugbu a kpọmkwem n'ihu omume pụrụ iche bụ nke a kpọrọ ihe na-eme n'obodo. Ọ bụrụ na nke a bụ gị mbụ ị na-esonyere anyị, ana m asị gị nnọọ, hapụ nnọọ igwe onyonyo gị ebe ahụ ọ dị ugbu a kpọmkwem, n'ihi na gịnị, ọ bụ ebe a ka ihe niile na-eme. Aha m bụ Maazị Ike Stanley Chizaram. Ọ bụ m na-ewetara gị ihe omume nke taa. Ọ bụrụ na ị sonyebeghị anyị n'igwe mkparịta ụka soshal midia niile, ana m ayọ gị dododododo gbara ọsọ were ọsọ were ije, gaa na Facebook, gaa Instagram, gaa na Twitter maọbụ YouTube. Ncha niile chọọ anyị na @Isi Mbido TV. Ebe ahụ ka ị ga-ahụ anyị kpọmkwem. Ị na-alaiki, ị na-akọmentị, ị na-awọchị ihe niile anyị na-eme, ị na-ekiri, n'ihi na ebe a ka anyị nọ na-eme gịnị, na-ewetara gị
obiọma obi aṅụrị nakwa ọganihu. Ekelekwa m gị ọzọ maka isonyere anyị ịmalanụ na aka elekere na ha eme tịnkọm n'ihi na oge abụghị nwanne anyị. Asị m kwuo ọ gaghị adị m mma ịhapụ gị ebe a, mana ndị anyị na ha na ugbu a na ha efere m aka sị nna ọ bụ gịnịzi hapụnụ menụ ka anyị gaa n'ihu, mana echefukwala na ọ ga-abịakwara gị ụdị ugbu a echi na-abịa abịa. Ngwa ka a sị na ihe ju akpa amachie ya ọnụ, ka m machiere gị ọnụ. Akụkọ ndị anyị ji wee bịa n'ụbọchị taa, anyị ekwuola na nwanne anyị nwoke na-eme ihe ejije bụ Maazị Kenneth Okonkwo, onye jikwa Andy wee mara, bụ onye na ka ọ na-emekwa ụmụ ihe ndọrọ ndọrọ ọchịchị ma na-emekwa ụmụ ihe ndị onyonyo. Ọ bụ onye ama nke ọma, ọ bụ nwaafọ Enugu steeti. Ọ sị na ya apụọla, na ya agbụrụla ụkwụ ya bụrụ aka ya n'ihe ọbụla banyere ndị APC APC ọ sị na ya abụzighị onye APC. O wee kwuo na ihe merenụ o ji hapụ ya bụ otu APC bụ na onye na-azọ ọkwa isi ala na otu pati ahụ bụ Maazị Bola Ahmed Tinubu emela gịnị, ejela họrọ onye okpukperechi ụka Islam dịka onye ga-eso ya wee zọọ ya bụ ọkwa ndọrọndọrọ ọchịchị. O wee sị na nke ahụ adabaghị n'ihi na ala anyị bụ ala enwere otu okpukperechi dị iche iche. Kedụzie nke ga-abụ na ndị isi ma onye isi ala ma onye na-esota ya ga-abụ ndị na-ebi isi n'ala, na nke ahụ adịchaghị mma. O wee na-asị na ọ bụrụ na ndị ugwu nwere ike ịtụnyere vootu nye onye isi ala bụ onye South, kedu ihe ga-eme ka ha hapụ ịtụnyere vootu ha nye onye bụ onye Christian si North? Ịmanụ na nke ahụ o nwekwa ka ọ dị. Anyị wee kwuo sị na ya nwa abụzighị gịnị onye APC. Anyị ekwukwala na Idris Abdulkarim na ahụ adịcha ya, na a na-achọ iwepụ ya kidney ya wee tinye ya ọzọ. Anyị wee kpepụkwara ya ekpere sị na nke ahụ ga-aga were n'afa Jesu, amen. Anyị wee kwukwa ọzọ sị na P-Square adịgo njikere ime gịnị, iwepụta egwu ọhụrụ. Anyị ekwukwa na Uche Mmadụ Agwụ, onye sị na ya na-akwado nwoke na nwoke ibe ya ị na-apịara ọkụ, nwaanyị na nwaanyị ibe ya ị na-apịara ọkụ, maọbụ lụkọ alụmdi na nwunye n'ala anyị. Ọ sị na ndị uwe ojii machiri ya maka na ya kwuru nke ahụ. Ịma na iwu ala anyị sị na nwoke na nwoke ọbụla ejidere ebe ha na-apịa ọkụ ma ọ bụ ịgbanda na a ga-eme gịnị, na ha ga-aga mkpọrọ ihe dịka afọ 14. Ịmanụ na nke ahụ bụ iwu obodo. Ọ ga-adịkwa mma ka anyị sonyere ya bụ iwu obodo, n'ihi na anyị nwa bụ ndị Igbo anyị nwekwara omenala. Asị m kwuokwa o nwekwa ka nke ahụ dị, n'ihi na ịmanụ ndị ọgbara ọhụrụ. Igbo ndị ọma njem ọnụ, ebe a ka anyị ga-achịsọwa n'ihe omume anyị taa. Echefukwala na ọka bụ na Isi Mbido TV ka anyị si wetara gị ihe omume nke taa bụ ihe na-eme n'obodo. Echefukwala na ị ga-esonyere anyị, ị nwere ike isonyere anyị n'igwe mkparịta ụka soshal midia anyị niile. Ị ga-achọ anyị na @Isi Mbido TV, ebe ahụ ka anyị nọ kpọmkwem. Aha m agbanwebekwa, aha m ka bụ Maazị Ike Stanley Chizaram. Ewe m na-asị gị ndụ mmiri ndụ azụ, mmiri atala azụ anwụla. Mee ihe ọma nye onye ahụ nọ gị n'akụkụ, n'ihi na o nweghị onye ma echi. Ya dịrị gị na mma. Ebe a ka anyị ga-achịsọwa taa. Ndewo.